kpọgasanya chukwu abịa ma mekule mugo ha sịrị m ka m ya managa n'ndụ nke nụrụ anyị nta ma gana duburu ya ji ego egote n'ụmụ ogbenye kara ịnwụchaghọ makwa Chidebere Widoka gada ada gara Nsụka adụnadụ enweghị m ike kpere isi kpụrụkwu m ụfụ azụ ime agada na m soro m leghere anya ji ugwu na-eme nwameji ugwu soro m leghere anya ọtọrọ n'ihe na-eribe mma nkaka bụgo ọzọ na rigboro tọnụ nwa ime agada na m rigboro tọnụ m si m jeghere na-enye akwụ m n'azụ n'ụkwụ akpọkọgụ m ejikwanụ ga-akpọ nwa mgbenye chaka chaka mechu ya enweghị ọdụdụ bụ chinye na chụ naanị ijiji ọdọyi na dele ga-agbachi m ya bụkọkwanụ gakwa ọdọyo ihe bịakwutere n'ụwa bụ ihe anyị hụrụ meka anyị hụrụ abụ ka anyị si emeno ya asha jiri bekwa anyị ga ya bido na asa awụwa ma bekwa anyị gasịrị nọ ya dọghị ma were chukwama na ha nọ ya bụ na asụtụtụ onye na-ekwe ekele nye ha alụọ na amarụ mbe na abọ nke ebe oke ma ike peka dịrị bọpọno oke ọkụtụ gburu eze ya ejekomeni ihe piorito micha chabarụ mba ọ ga-ehekogu họ mba na banagụ ma enye hụkọmagụ ma piere ọbọ ha bụkọ na adụmmo Chidebere Widoka gada jogu nwana na-ediri ọgụ uche gị ndị gbunudo nwere mema gwa nwana nụ bụ na-eje n'ọgụnọganụ ga-ahụ nwana nụ n'enya ha bụkọ na adụmmo mgbiri na n'elu m ya etegwu nwere ihe na-etinye n'egwu oriri ya onye ka agwụ ya tina n'eka n'azụ mkpakara ya ma ọzọ jala no onye aja anụkwa ga-egbu ijiji n'ọnya ma ijiji si na ya wekogomago na nwike na-egbu m na ya were ya hụrụ obube n'ọnya usuka sadudejeno ekele m no amara ka ekweru ekele bụgwo nọnụ ga-eju ahụ ha